mebu ngogbe nya hari plema God onye jikwa ne nwa aweli aka ilu aka ka gị ma mmanụ ma agbara ị ga-enweda dịkwa agbo shirere yeshaki megamuo yeme mi yosono giyo oche ya megame yeme mi yosono akuka nwambeda ashimgana na mishie akuka nwambede kabana mishie oche ya megamuo yeme mi yosono ya oche ya megamuo yeme mi yosono ya akuka nwambeda kabana mishie akuka nwambeda kabana mishie igwe nwaanyị jiri mụ ibe ya gbagbo a chọrọ onye gbukwa nne m onye agbụrụ ọchụ ibiribe ebiri ọkwa ihe m kara Chief Martin na-agbaso onye ọmale ọ bụrụ eze nwanne eji ekelela ọchụdo nwanile ọchụdo nwanne emekukuo ụkọ nwambeda kabana na mishie kuka wambele kabana mishie ochecha ya megamuo yeme miyo solo ya ochecha ya megamuo yeme miyo solo ya okuka wambeda shabana na mishie okuka wambeda shabana na mishie Adonki ọkwa onye orubrela ọkwa na ọgwụgbo onye ite esere abụ ya isi onye nwe gugide buru mgbeke o injinia buru na ọgba echi chifimenwe ọgụle ọha bụ ugwule enyi ọha beje mọnụbo ka nchiama na ebe ejije bara na nyishie akuka nwambeda chame na nyebere ochecha ya megamuo yeme mi osoro ya ochecha ya megamuo yeme mi osoro yo akuka nwambeda shabara na nyishie akuka nwambeda shabara na nyishie hapo kwena no na Chief Emmanuel Mog yere tubo local government chairman den ko bala onye chi anyere eze onyere ya gbogbo aka ebushi kwa na nwa Chief Honorable Lord Ibadro, Executive Assistant to the Governor on Environmental and Sanitation. You bonye mama.